ndị Igbo be anyị kwukwa ya n'okwu ma tụọ ya dịka inu si na aka kpara ezekaudene okwue mmụọ chiri ya ọzọ. Asị gịnị na aka kpara ezekaudene ọ ga-ekwu mmụọ chiri ya ọzọ. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Anyị abatago n'ọdịnala na omenala Igbo na ihe eji wee mara ndị Igbo. Tata anyị ga-eneba anya n'ihe gbasatara ikuchi nwanyị n'ala Igbo na nwanyị ịnụ nwanyị ibe ya. Ndị be anyị sị na ọ bụ nwata mara ihe ka eji aga nzukọ ụmụnna, na nwata ọbụla na-akpụdebe ndị okenye nso maara ndị buo, na nwata ọbụla na-ebutere nna ya ukwu oche na okpu agwụ ya, na ọ bụ na ọ taghị ose na ọ na-ata ọjị. Kedu ihe bụ ikuchi nwanyị n'ala Igbo? Kedu ka ndị be unu si eme ya bụ emume ikuchi nwanyị? Ọ bụrụ ihe na-atọ ụtọ na ọ bụ na ekwute okwu ikuchi nwanyị n'ala Igbo, mana na ọ bụ ka ihe si were mee na ihe gbatara ihe ahụ eji were mee ka eji were ekuchi nwanyị. Ikuchi nwanyị bụ na ọ bụ na nwoke na-anụ nwanyị na ihe ike mere were narụ nwoke ahụ ndụ ya n'ike, ikekwe ọ bụ na ọ mụtaghị nwa ma ncha, maọbụ ọ bụ na o ji ofu nwa maọbụ nwa na-abụ na ngwuru ahụ, emechaa emume akwamozu, ndị ụmụnne maọbụ mbara obu ahụ enwere ike ọ bụ na agwa nke nwanyị masịrị ndị ezinụlọ ohu na ọ bụ ezigbo nwanyị, ndị ụmụnne ha jide nke nwụrụ anwụ ga-eme gịnị? Anọ ọgbakọ wee kpaa nkata ka eji esi wee kuchi nwunye nwanne fe nwoke. Yes, o ziri ezi n'ala Igbo. Ekwekọrịcha ọ bụ ofu onye n'ime ụmụnne nwanne nwoke ahụ ka a ga-ahafe ya nwunye nwanne ha nwoke ka o kuchie. Ọ ga-ebido mụtawa nwa n'aha nwanne nwoke, ka ama nna, ka ama nwanne nwoke, ka lineage nwanne nwoke ahụ aghara ichi. Nke ịbụọ dị n'ime ya, ọ bụ na nwata nwanyị na ọ masaghị ndị ezinụlọ ohu maọbụ ndị ngwuru ahụ ka ha kuchie nwunye nwanne ha nwoke, mana ọ masị nwata nwanyị na ọ chọrọ ibi na ngwuru ahụ, o nwere omenala a na-emedoru ya iji wee mee gịnị? Hafee nwanyị ihe ọkpa n'ezi, o je chọrọ onye dị ya mma ga na-amụ ụmụ n'aha ụmụ nwanne ya nwoke. Ihe eji emekwa n'ihe niile bụ na ka ọbara nwanne ha nwoke ahụ dị lineage ihu ka ọ bụrụ ofu ọbara ahụ ka eji amụsa. Maka gịnị? Na ọtụtụ ihe dị iche iche nke na-emenụ na-agbagwoju anya. Ọnya bụ na ndị Igbo na-ekwu na ekuchiri nwanyị. Nke ịbụọ dị n'ime ya bụ nwanyị a na-anụ nwanyị ibe ya n'ala Igbo. Mba, mana o nwere ka esi n'usoro esi eme ya bụ ife. Ọ bụrụ na nwoke na nwanyị bikata mana ha amụtaghị nwa, ikekwe ọ bụrụ na nwoke anwụgo, nwanyị na-eme mgbada ka ama nna aghara isi, ka ngwuru ha aghara isi. Ndị mbara ezi nwanne ha nwoke ga-akpa aro ka a ga-esi wee mee gịnị? Kute nwanyị ka ọ ghachie ngwuru ahụ. Nwaanyị anaghị adị anọkete jee ebe nwaanyị ibe ya si na ọ chọrọ ịnụ ya, kama na o nwere onye nwoke na ngwuru ahụ a ga-agbata ọkpa n'ọnyanwa ka eji n'aha ya ekute nwaanyị. Ọ bụrụ na eje mechaa ihe niile eji eme, ọdịnala niile dị iche iche eji eme,
a na-ekubata nwaanyị ihi na ngwuru ahụ o bido mee gịnị mụsawa ụmụ ka ama nna aghara ichi. Ọ dị a ka esi were eme gịnị anụ nwaanyị amụtaghị nwa ịnụ nwaanyị ibe ya n'ala Igbo. Daalụ na isonyere m ka o be n'ọfụ. Ọ bụrụ na ọ gbagwojuru gị anya na ịghọtachaghị nkụzi a, biko kaba arụ deelu nye n'ozi edemede ma kawakwa arụ tụsa ozi a ka ụmụnna anyị sonye, maka na ọ bụ na nchọpụta na nkọwa ka anyị nwabụ Igbo si were abanyere. Ụmụnne m ndị Igbo, asị m onye anwụ na ngwọ na nke bụ nkwụ na-abịa. Gaa na my YouTube page ka ị were anya gị mee gịnị gbara onwe ha ike nkiri. Aka mbụ nwanne gị nwoke bụ Mazi-UC. Anụta akara eze, ọkwọnụ nya bụ na eze na-achị ọfụma. Ndewo.